Aha, ndị be anyị, ana m ekene ụnụ. Ihe na-akụ kịta ahụ 24 minutes to 7 na mgbede. Tata 28th of December 2023. This voice note m na-eme maka adịghị ede, mana enwere m ike ide ya ede ohiwe nne. Ụfọdụ n'ime anyị anaghị agụ ibe hiri nne. Biko this voice note m na-eme dị nnukwu mkpa ọ dịwo inwe ha efe ige ya ntị kịta. Iwepụta time mgbe iji ege ya. Ihe dị na ya dị nnukwu mkpa. O metụtara ihe na-eme kịta, and ihe m ji isi ka m kwuo ya bụ ka onye ọbụla mara amara nekwa ebe a na-eje, maka ọ na-awụ ụdị ihe adafụta, onye akọrọ jee enu, onye akọrọ jee ana, onye akọrọ huna, onye amaghị ihe a na-akọ agaghị amazi onye ya ga-ege ntị na onye ya eje ha ege ntị. Oge chagodo oje ha aghọta ihe a na-ekwu. Nke na na-ekwu ihe dị adị, akụkọ dị adị, akụkọ nwere ihe ochiarị, akụkọ ọ ji awụ ịjụkwa onye ma ihe ọ sịghị yes na ihe a na-ekwu wee eziokwu. Achọrọ m ịkọwa ụzọ ihe na-atọ ka unu wee mara ihe kpatara o jiri ruo na mgbe nke anyị ihe azọghị na nna nna anyị for the past 400 years na amaba atụ. Olu na mgbe nke anyị kịta a na-azọ isi nze Agbiligba azọ, isi nze Nanka. Ụfọdụ na-awụ ịchọ ịgwa ha okwu ọsị ha na okwu ndị nze, na okwu ndị nze. Ọ bụghị okwu ndị nze, okwu ndị onye ọbụla bụ onye Agbiligba, onye ọbụla bụ onye ụmụ Ezekere, onye ọbụla bụ onye Nanka. O metụtara gị in one way or the other, and ihe iji ege ntị ịsị kedu ebe o siri metụta gị. O metụtara gị metụta ndị nya, jee metụta ndị echi. Na Agbiligba wụ isi tata abụghị ndị ọcha mere Agbiligba isi, ọ bụghị ife nya. Agbiligba eji ha wukete isi Enugu na nke awụrụ ma ọ ifite awụrụ. One obodo dị ka mmadụ dọ n'ala Igbo. Onye ahụ bụ onye ọbụla si eme nwa, nwee diọkpara, nwee osoje diọkpara, nwee ada. Onye ahụ ka obodo na-adị. Ịbịa n'obodo ọbụla nọ n'ala Igbo, a na-asị kedu ndị wu isi n'obodo a, ama mkpọba aba. Ihe ị ga-ajụ, kedu ife Agbiligba ji wuru isi na Nanka? Ife Agbiligba ji wee wuru isi na Nanka bụ ife gbasara isi nze na ọzọ. Nze na ọzọ bụ fanwa bụ ndị na-achị obodo ọbụla dị iche iche tufu ndị ọcha were bịa. Nke a na-emezi president general, igwe, chairman village. Ife ahụ bụ ife so ndị ọcha were bịa, ife so ndị politics were bịa. Mgbe ndị ọcha abịabeghị, omenala anyị bụ ndị nze, ndị nze na mkpọkpọ dị iche iche ọ na-esi enweghị village. Ọ fanwawo ndị na-achị obodo, fanwawo ndị ma n'obodo chiri bido. Fanwa ka ọ ji awụ ife dị mkpa eje jụtaba ma omenala ma ife gbasara ihe n'ịmara one na ha esi achị obodo, ma ife gbasakwuru one esi akpọku Chineke. Ọ na-esi be eje ụka. Ọ ndị nze na-ekpokọta ife ahụ niile. So abịa na Nanka, ife Agbiligba ji wuru isi. Onye vutere, onye eji asụ founder of nze na ọzọ, indirectly founder of Nanka, bụ Adama. Ndị a na ụmụ Ezekere ka o si, na Agbiligba ka o si. Ọ ya nwa ka Agbiligba ji azọ isi, ọ ya nwa ka Agbiligba ji wuru isi, bụrụ isi mba unu na-ede.
Enugu Nanka na-eso anyị, Ifite na-eso, Amakọ, Ụmụdala ụba ha na-eti o n'ebe ochie dobe emegharịbebe ya. Ọmụmụba anọkịta asị na Agbiligba awụkata n'isi ka Ifite wụgharịa ma ọ bụ Enugu Nanka. So abịa na Agbiligba, isi nze niile a na-echi ka Gbodo lukwe tata ba n'aka ndị ụmụ Ezekeri ka ọdụ. Anyị emeghị ihe mvụta, ụmụ Ezekeri emeghị ihe mvụta. Ọ nna ha si dobere ya, ọ ife ha ṅomi, ọ inheritance from their fathers and forefathers. Echiene nke agụtagolo ọnụ, echiene isi nze 16 ba niile si na ụmụ Ezekeri. Nke a ọnụ nụbajiri anụwa osebe okwu bụ mgbe ndị ọgbara ọhụụ kịta jiri pụta iti ọgba aghara na ya. O nwere ọgba aghara ya chọrọ iti na ya, and ọ ya maka m ji sị ka nkọwara ụnụ, nkọwara ndị be anyị, maka ndị a na-agwa na ha eso n'ụmụ Ezekeri, ma ndị a na-agwa ha na ọ ndị okwu na ụka, ma ndị a na-asị ha na emere orikọ, ma ndị a na-asị ha na ọ dị rotational, na ọvanwa na-echi ya sinsi na vaje ndị a ji echi ha echi bụ ife ahụ ụnụ na-aṅụ mmanya na-akwa amụ na ya. Ụnụ amaghị na nna ụnụ ka ụnụ na-elewu, ụnụ amaghị ife nna ha dobere ka ị na-elewu, ka ị na-aṅụkwu na mmanya, na-atahụ ya na anụ, na-atahụ ya na azụ, were na-alụzi ndị ị na-alụ aka sị ha na ndị a na-achọ okwu, ndị a achọghị udo, na ụnụ nwa chọrọ udo. Na achọrọ m ịgwa ụnụ, abịa na Agbiligba, o nwere nnukwu obodo na Agbiligba. Nnukwu obodo na Agbiligba bụ Ezekwa Udo ka ọdụ. Ị bịa na Enugu Nanka, enwekwara nnukwu obodo ebe ahụ, ebe ọ dụ na eze okwe ya eze ọfọ. A ga-ewezi ya na ọba ọfọ mata. Abịa na Ifite, enwekwara nnukwu obodo ebe ahụ, obube eze emena mbụ ụmụ eze agbanarị side be eze ụgwa ha. Ọ nnukwu obodo na Nanka. Ọ bụrụ mgbe Gbodo, o nweghị ife eji ekene na Nanka, obu a na-atọ agaghị adị involve. Fanwa na-echi warrant chief mgbe ndị ọcha bịara. Mgbe ndị ọcha bịara, obu a na-atọ n'aka ka esi enwetaga warrant chief, ya o chief ndị ọcha nyere ọdaba chiwe obodo dị iche iche. Ọ na obu a na-atọ ka enweta warrant chief dịka anyị si mara. Now, ndị ọgbara ọhụụ anyị nwere kịta feel ya na ha akpata n'ego, na ha enwe na federal power, na ife ahụ nna anyị ha dowere na ha ga-etiri isi ya. Ọ ife eji azọ isi nze azọ, ọ ife eji ife mavuru ya n'ike. One ndị ụmụ Ezekeri, ndị ụmụ Ezekeri bụ, mana before ya akọwa m ya, Nanka nwere 23 administrative wards. Ward Nanka kere mgbe gboo, ọ dụkwu na constitution anyị. Imepe constitution Nanka, ị ga-afụ na Nanka nwere 23 wards. Abịa na Agbiligba anyị nwere 5, Enugu Nanka nwere 5, Ifite nwere 5, Amakọ nwere 2, Ụmụdala 2, Ụbaha 2, 82. Ọ ka Gbodo anaghị azọ ya azọ. Abịa na Agbiligba, ụmụ Ezekeri, ndị a na-akpọ ụmụ Ezekeri ka Gbodo, fanwa nwere 3 wards. Ward ndị ahụ ụmụ Ezeoke. Ụmụ Ezeoke ward 1 na Nanka. Ekewefa ife na ward ụmụ Ezeoke ka a ga-evu ụzọ kpọ.
ekewe na Agbiligba ụmụ eze oke ka a ga-evu ụzọ kpọ. Akpọcha aba akpọ Abasịrị 1. Ụmụ eze oke na-eme mitin be Ezekudo. Ụmụnna na-anọ na ụmụ eze oke. Ụmụnna ahụ bụ ụmụ eze ka nna ha, ụmụ isi, ụmụ eze ha agba na ụmụ ụka. Be Ezekudo ka ha na-eme mitin. Ọ bụ nwa wọdụ 1 na Nanka, bụrụ wọdụ 1 na Agbiligba. Ọ dị na Constitution, ije na Schedule 2, Table Number 2, Nanka Town Union and Chieftaincy Constitution ịfụ ya. Ọ bụghị nya ka emere ya, ọ dụvu ka bodo ewere ya na ahụ tikwe na Constitution. Ụbọchị eji emegharị ya, ọ Nanka ji anọkọcha megharịkwa ya kwekọrịta, ejeghị emegharị ya n'ike. After ụmụ eze oke enwe